Igbo bụ Igbo na-emepe obodo Igbo njem ọnụ ụtụtụ ọmanụ ọ na bụ onye larụ teta n'udo ikene Chineke matakwa amata na ọ bụrụ mmadụ ncha niile larụ n'abalị gịnị teta n'udo asị na ọ na bụ emepe ụzọ eme gịnị emepe ọnụ ana m asị gị nnọọ obi dị anyị nọ mma ka isi wee na-anọnyere anyị izu niile ebe anyị wee na-akpara obubo wee na-emetụ ụnụ mma aka m bụ Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV anyị adịrị bụ ịma na ụnụ wee ndị anyị ji eme ọnụ ana m asị na ebe ọbụla ị batara ifuru onye Igbo gị mee gịnị ka ịgba bakwa na ebe ahụ adịrọ mma obibi amara ya na-ene anya na-asị ọnnake nọ na studio kelezi dị katket bụrụ ukwu gị nye oche ọ bụrụ sọsọ nnake m nọ na studio the catechist jụrụ eju bara abara ọkwụkwanụ chim nwoke na-dị mma ifeokosi ego asị nke o were aka eme gịnị wee kene ụmụ Igbo asị na ife gị nwanne kpọrọ ihe ụmụka nwoke ihe m kwuru the catechist ngwa Igbo bụ Igbo ndị ọma ọ kara aka ụdị a na-adịghị m anya mụkwa na-ekpubizikwa okwu onye ngọzi ahụ n'isi ngene ekwukwala ihe a heke na ọ bụ ngịrị nke mbụ n'ala ngwa eje nara m ya bụ echichi na izuụka gara aga masị na nke a dabakwara eziokwu obi dị m ụtọ agapụkwa nwanne ụlọ nwoke Chima Isaac onye ka na-etu the catechist anyị agwụchala dịka anyị agwụcha n'izuụka ọ bụ n'imeta ụnụ mma na isi mbido telivishọn n'ụtụtụ ọma nọ ana m asị ụnụ nnọọ dịka anyị ji wee bịa n'ụbọchị taata gwụrụ okwu dị oke mkpa anyị ji wee bịa n'ụbọchị taata unu na-eme unu mana izuụka niile anyị na-egwetara unu okwu dị mkpa ihe unu ga na-amụta unu ga-esi na-amụta ihe anyị abịakwa n'ọzọ dịka anyị si abịa n'ụbọchị taata ọ dị mma Ada Jizọs dịka okwutara isi mgbe ọnụ ọkịta aka ị na-abata ọ ka bụkwa ụtụtụ ọma nọ n'isi mbido TV ka anyị wee na-abịala ụnụ n'ụtụtụ a ịma na ọ bụrụ na ụnụ anọ anyị ga-anọkwa ebe anyị na-asị gị daalụ na ị na-anọnyela anyị ịnezi anya n'ife onyonyo anyị tupu anyị agawa n'iru ikwu maka isiokwu maka na isiokwu anyị ji bịa tata mgbe gịnị ọ gbara ọkpụrụkpụ ị ga-afụ ka soshal midia platfọms a na-aga ebe ahụ tụrụ anyị na Twitter tụrụ anyị na Instagram tụrụ anyị na Facebook onwe ajụjụ ị ga-ajụ nkwa ihe ị ga-etinyela anyị ka Igbo wee na-adị mma biko anyị ga-anabata gị onwe ajụjụ ị ga-ajụ anyị ga-aza gị ka anyị kụzie nya bụ ka ha na-akpụ ya ka anyị tigbe anya akụ Igbo nsugbe isiokwu anyị nwetara na-asị drug abuse n'onu ndị iti mana ọ bụrụ na edozie n'onu ndị maka esi edozi okwu n'onu ndị Igbo a na-asị mmetọ ọgwụ ị na-anyakwa ihe ziri ezi ka ọ bụ ihe ji wee bịa n'ụbọchị tata biko anyị na-asị gị gburu ukwu gị nye oche n'ihi na ị ga-amụta ofe ife maọbụ ịbụa ị ga-eji weme gịnị tinye na ndụ gị dozie ezinụlọ gị dozikwa onwe gị mmetọ ọgwụ ị na-afọ anya na the catechist ka ihe ịghọta biko kọbatụla ife bụ ka ebufe uru mmetọ ọgwụ a ka etinyetụla anyị ọnụ ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma unu ma na o nwere ihe mere ebe ji wee bee nwee maka na ile anya n'ọtụtụ ịbịa na obodo anyị bụ Naijiria bụ sọsọ n'obodo anyị bụ Naijiria inekwa anya na mba ndị ọzọ ị ga na-anọta akụkọ dị iche iche maka ka ndị mmadụ ji were ọgwụ na-aṅụ n'ụzọ na-ezighị ezi na o nwere onye ọbịa pụrụ iche anyị na ya nọ n'ụbọchị taata eziokwu onye a ọ gbana ka ọnwa ọ ya dị mma ka o were aka ya wee gịnị wee kọwaa onwe ya ọ na-adị mma nwa okorobịa ọma biko ọ ya dị mma ka ị were aka wee kọwaa na ndị Igbo ndị na-ekiri anyị n'ụbọchị taata Igbo bụ Igbo ekene m ụnụ afa m bụ mmụọ na-eme Chijioke Chukwujekwu onye nke ndị Igbo ji Mr. CJ were mara egwu ka m na-eti ana m eti egwu Igbo na-eti egwu oyibo nke a kpọrọ hip life so obi dị m aṅụrị na m bịa n'ime ebe a n'ụbọchị taata daalụnụ ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma unu ahụgogo ji wee kọwaa onwe ya asị na afọ ya bụ Mr. CJ dịka afọ eji wee malụ ya ọ dị mma Mr. CJ nnọọ ndị Igbo na-anabata anyị na-anabatakwa na isi mbido telivishọn ka eji wee bịa sị ka anyị na-anọ n'ụbọchị taata wee mee gịnị wee karịa maka okwu anyị na-ekwu n'ụbọchị taata ọ nwere ihe mere anyị si wee sị ka ị bịa n'ụbọchị taata bịa nọnyere anyị obi dịkwa m ụtọ dịka anyị kpọrọ gị n'ekwentị gị gbara ọsọ wee mee gịnị bịa zaa anyị na-eneba anya na ihe gbasara ka ụmụ okorobịa ji wee na-eme gịnị na-eji wee na-emetọ ọgwụ ihe anyị na-ene anya n'ụbọchị taata ọ ya dị mma n'imere gịnị n'iji ọnụ gị wee
wee kọwatara anyị kedu ihe bụ ihe ị ghọtara dịka na ihe a na-ekwu okwu maka mmetọ ọgwụ, ọ kachasị na ndị na-eti egwu na ndị na-emekwa ihe ejije dịka onye gị nwa bụ onye na-eti egwu ọ ya dị mma ka ime gịnị ka ịkọwatara anyị ihe bụ ihe ghọtara na mmetọ ọgwụ, kedu ihe bụ ihe ọ pụtara. N'egbughị oge ụnụ, ife mụnwa ghọtara na mmetọ ọgwụ bụ ọtụtụ ihe ndị mmadụ na-eme, ya bụ ife ha bido na nwayọ nwayọ wee mebe nwa obere oge ọmara afọ alụ, maka ndị Igbo tụrụ ịnụ sị na alụ bụ afọ ọ bụrụ omenala, and a na-afụkebe ya n'ebe anyị nwa bụ ndị na-eti egwu nọ. Ụfọdụ bụ ndị enweta ha ọzụzụ n'ezinụlọ fa, ụfọdụ bụrụ ndị a na-ana ayị ayị, maka na enwere ndị dịka mụnwa bụ mmadụ, nne m zụnyitere m na-agwa m na ife ọṅụṅụ adịghị mma, andị na nna m nọgide ọfụ gị dịka onye na-aṅụ ife ọṅụṅụ, ọ na-ewe gị ka onye amaghị ife. Ịma na dịka anyị si na-ekwubu na tụanye jee ezumike, a na-ekwu maka na ọtụtụ ụmụ nwaanyị ọha na-eme ụmụ okorobịa ọ bụ ya na-eme ụmụ okorobịa, dịka ụmụ okorobịa na-ekwu okwu ya bụ ụmụ okorobịa na-amaghị ihe, maka ịmara ihe ịbụ nwa okorobịa ma ihe ọ bụ sọsọ maka ndị na-eme ọyị nwaanyị. ọ bụrụ na nwaanyị nọ n'ụlọ, ịpụla ka nwaanyị nọ n'ụlọ ka eme gịnị ka o dupu gị, maka na ị ga-abụ ịmara ka ike gị ịra ime gịnị imedebe. ọ ka mma na imere gị na mmadụ si n'iwe onye nzuzu n'iwe onye ara ekwe m ma dịrị onwe gị ndụ, maka na oge nwata nwaanyị ga-asị gị na ọkwa sọsọ ofu nkeji ka ị na-eme gị sị mba ka m ga chọọ ike ihe ngeji wee nyere onwe m aka gị na-ana n'iyi ịmara na ọgwụ niile egwu anili gị anili ka onye a na-egwu, maka na ọ bụ na chekwa ka chere m na-abịa, ọ bụ na ya bụ nwoke ma ọ bụ ọkwa maka asị na onye afụrụ ezi anya ka ọ na-akpọ onye ezekotoko onye afụrụ ezi anya sị na onye abụ onye ezekotoko. Ọ dịka ọtụtụ ndị mmadụ wụ ndị na-esi na n'ụzọ otu a ihe dị otu a wee na ebe onye a na-eje ka eje mee ya si ebe ahụ wee narie, ịghọtago. ama n'ife na-agba mbọ ka ịgba anya ụkwụ ka ịgbazie ada Jizọs ihe m ji agwa ya ọ ka ị nwee ike nyekwa ụmụ nwaanyị ibe gị ndụmọdụ, maka gị nwa okorobịa na-eme ihe dị otu a n'ihi ka m mee ka onye nwaanyị esi m abụ m ezigbo mmadụ, esiri m ike abụ m nwoke gị si ebe a gaa na anaghị nekwa onye ha na n'udo ama na ihe ọ na-ekwu ife m nọ eziokwu dịkwa n'ife dị ka nkịsị na-ekwu, mana n'ezie ọ bụrụkwa nwaanyị na-akwanyere nwoke ije metọ ọgwụ, nwoke ya ana n'iyi ga-ana n'iyi. Ọ dị mma unu anụgo ka ada Jizọs ji wee mee gịnị wee nye ya bụ ndụmọdụ, maka ebe na isi mbido telivishọn ọtụtụ ihe dị iche iche ka anyị na-ewetara unu, anyị na-akụzi unu ọtụtụ ihe dị iche iche. Anyị nakwa eme gịnị na-echekwa ntị ka unu wee mee gịnị nke anyị na-amaghị asị nke onye na-amaghị bezi ya, ka anyị na-amaghị unu eme gịnị unu akụzi na anyị, maka na ile anya n'ihe onyonyo ị ga-afụ ka soshal midia platfọm anyị gosi gịnị o si wee na-aga, ịghọtago. Onwe ndụmọdụ ị chọrọ inye anyị isi ebe ahụ mee gịnị inye anyị ya. Ekwentị anyị nọkwa ebe ahụ echekwa anyị n'ekwentị gịnị anyị ga-azakwa gị n'ekwentị, maka na ọ dị mkpa ka anyị mee gịnị ị na-akụziri anyị na-eme gịnị anyị nwa na-akụziri unu. Ọ ya ka eji wepụta isi mbido telivishọn nke awụ nke anyị. Ọ dị mma dịka anyị ji wee na-ekwu, ama m na ọtụtụ ihe dị iche iche ka unu mụtara n'ụbọchị tata, maka na oge anyị na ha akụ kwarafụ oge na-adịghị anya esi ebe a mee gịnị anyị si ebe a kwapụ, maka na bịakwa ebe a n'izu ụka ọzọ bịa metakwa unu mma. Dịka anyị ji wee kwuo ma na-ekene onye ọbịa anyị bịara ebe a n'ụbọchị tata, na-ekene ya na-asị ya ọ ya adịrị gị na mma, ya bụ ihe anyị na-eme ka iji wee bụrụ mmadụ Chukwu na ga-eme na ọ ga na-agọzi ya, na-emekwa gị na-emeghọ ịma ọwụ sọsọ na mmadụ na-eme ihe. Ọ dị mma ị na-eme ihe ị na-ahụ isi ihe ị na-eme, maka na ọ bụ na ị na-agba mbọ ị na-afụ isi mbọ ị na-agba dịka onye ahụ amaghị eme, dịka iji wee bịa gịnị anyị ji wee kpọgị oku a iwee gbọrọ ọsọ wee aza anyị n'ụbọchị tata. Chukwu na ga-eme gịnị ga-aza gị n'ihe ọ bụla ị na-eme. M na-asịkwa unu ụmụ Igbo ndị na-ekiri anyị n'ụbọchị tata, ana m ekele unu n'ebe ọ pụrụ iche. Ọ na-adị mma, ọ ga-adị mma otu anyị ji wee kọwa ya bụ okwu a n'ụbọchị tata, ka ime gịnị ka ịmụta ihe pụrụ iche. Ịbụ n'iwu onye na-aṅụ ọgwụ n'ụzọ na-ezighị ezi mee gịnị si na ya pụta, maka ọ na-adị mma ka ihe mee onye ọzọ ka isi n'ime ya wee mee gịnị wee mụrụ ihe. Ọ dị mma na ya bụ ihe mere gị, ọ na-adị mma ka o mee onye ọzọ ka gị nwa mee gịnị ka
nke isi ya wee mụrụ ihe ama m na nke mere eme ọtụtụ n'ime anyị esitego n'ime ya wee mụta ihe dịka njigwa unu na mbụ oge anyị na-akụ kwarafụ Ada Jizọs mgbe kwara ka anyị na dịka the catechist ọ bago nnọọ n'ime mmụọ wee mee gịnị wee gwa unu okwu wee nye unu ndụmọdụ achọrọ m ndụmọdụ a onye nkume gịnị ka itinye ya n'ọlụ gị wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ gịnị aka mmadụ afịa edewekwara na warehouse eme gịnị elebakwara ya ele ọ mgbe ọ bịa n'isi mbido TV agaghị eme gịnị ewee kwaba ọkụ biko ihe ọbụla ị nwere nke ị na-eproduce ị na-akụpụta nwa ị na-eri ji ife ọbụla ị biko kpọọ anyị ga-awụchi dịka efife jọwam anyị eme gịnị anyị ebupụtara ya ụwa afụ biko ụwa afụ ife ị na-eme ka ha ome gịnị wee na-aga na-agba ọkụ na-aga kirikirikirikiri biko daalụ oke isi wee nọnyere anyị n'ụbọchị tata ma ndị nwetago ofufe ma ebuọ ị ga-etinye n'ọlụ wee mezie ndụgo wee mezie ana Igbo dị mma aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwa Ada Jizọs 1 n'isi mbido TV anyị adịrị Igbo biko achọrọ ka ị na-ene n'isi mbido TV isi mbido bụ ebe ihe niile na-eme ipe ị na-amụta ihe dị iche iche biko ka anyị dụkwa anyị nọkọkwa otu anyị si wee nọkọ n'izu a ọ ga-adịkwa anyị ma dị katkis ọkwa ya ọ ga-adịkwa anyị maka anyị nọkọ n'izu na-abịa abịa ka o mesịa